Akuko Uwa na njikọta mgbasa ozi ABS. Ekene m gị n'akụkọ ụwa nke ụtụtụ taa bụ ụka afọ n'azụ n'ụbọchị taa ma bụrụ abalị nke abụọ n'ime ọnwa nke asatọ bụ ọnwa Ọgọst afọ 2026. Isiokwu ndị a ga-eme akụkọ ị ga-anụ. Ụlọọrụ AIRS na-atụ anya inweta ego dị ijeri naira 75 site n'ego a na-enweta n'ime steeti a n'afọ a. Mba US adago ụmụafọ Naijiria aka na ntị megide ị na-eji foto paspọtụ eji AI wee hazie were eme ihe. Mwakpo ndị mba Russia na Kiev egbugo opekata mpe mmadụ 9. Onye apụtakwa n'elu ụbọchị Mọnde akwụsịgo na Anambra steeti. Gọvanọ Chukwuma Soludo ewechighataghị ihe ga n'anya na ozuoke n'ọnọdụ nke obodo nke akụnụba nakwa nke mmụta site na ya bụ ntụkwasị obi ọfụ n'udo tọrọ atọ. Anambra steeti a na-achịkwago ọzọ n'ụzọ nke aganiru. Mee mma sonye n'akụkọ ọma. Onye na-anụ ọnụ ya bụ Ifeọma Akife. Tọọ ntị gere akụkọ anyị n'uju. Onye isi oche nke ụlọọrụ Anambra State Internal Revenue Service AIRS Maazị Nnaemeka Okonkwo ekwugo na ya bụ ejensi na-atụ anya inweta ego dị ijeri naira 75 75 bilion naira n'ego a na-enweta na banye bụ IGR site na ego dị bụ ijeri naira 47 o nwetara n'afọ 2025 site n'ịkwalite ebe dịgasị iche iche esi anakọta ụtụ isi, kwalite iji usoro eletrọnik wee na-anata ego ma kpochapụ ebe dịgasị iche iche esi enwe ntapụ ego si ehipụ. Maazị Okonkwo mere ka amata nke a n'oge ọ wụchara n'ihu otu kọmitii alaka omebe iwu Anambra steeti na maka akpa ego ọhaneze n'oge a na-eme nyocha maka akpa ego nke gọọmenti steeti enyochara nyocha maka afọ 2025 bịara na njedebe n'abalị 31 nke ọnwa Disemba. Ọ kọwara na ya bụ ego agbadoro anya inweta bụ nke a ga-emezu site n'ịkwalite ngalaba dịgasị iche iche ha ji anata ụtụ isi, kwalite iji usoro eletrọnik wee na-akwụ ụgwọ nakwa igbochi ebe dịgasị iche iche ego ji ehipụ mana ngalaba dịgasị iche iche nke akụnụba steeti a. Onye isi oche nke otu kọmitii alaka omebe iwu steeti anaghị maka akpa ego ọhaneze bụ Honorable Noble Igwe mere ka amata na ya bụ nyocha bụ otu n'ime oke na ọrụ dịrị otu kọmitii ahụ n'usoro iwu na-achị ala Naịjirịa iji wee fụ na e nwere ịkwụba aka ọtọ nakwa ị na-ahazi ihe gbasara ego ọhaneze n'ụzọ kwesịrị ekwesị site na ministri dịgasị iche iche, depatmenti nakwa ejensi dịgasị iche iche nke gọọmenti nwe. United States Mission in Nigeria adọọla ndị chọrọ ime njem mba ofesi aka na ntị megide ị na-eji artificial intelligence bụ amamihe nke aka mere ma ọ bụ iji usoro akọrọngwa dijital dịgasị iche iche wee na-edozigharị foto paspọtụ ha. Ya bụ mission mere ka amata na ụdị foto ndị ahụ bụ nke agaghị anabata maka onye chọrọ inweta akwụkwọ ikike visa. N'okwu o kwuru n'usoro soshal midia handụl ya ụbọchị Satọde, ya bụ ụlọ ọrụ mere ka amata na foto mpempe paspọtụ bụ nke eji eme ihe ndị a bụ nke ga-abụ nke aka sịrị nso nso ma bụrụ nke ga-egosi kpọmkwem ihe niile gbasara ya bụ onye nwe foto ahụ. Ọ gbakwunyere na mmadụ iweta foto ejiri AI maọbụ ihe ndị ọzọ wee rụzigharịa n'usoro dijital bụ nke ga-eme ka ịnweta ya bụ akwụkwọ ikike gbuo oge. Ya bụ mishọn mere ka amata sị na foto gị ga-abụ nke aka sịrị na nso nso, ọ gaghị akarịgo ọnwa 6 eji wee se ya ma bụrụ nke ga-adị kpọmkwem etu ede. TSA maọbụ CBP agent ga-enwenwe ike ịkwụsị na onye abụ gị. Iweta foto nke ejiri dijital wee hazie bụ nke ga-egbu oge n'ebe ọ dị ukwuu gị nweta ya bụ application. Ngalaba Department of State bụ ndị agaghị anabata foto ọbụla ị ga-esegharịa ma ọ bụ jiri usoro dijitalụ ọbụla wee megharị ihe na ya. Ya bụ mishọn gwara ndị na-etinye akwụkwọ maka inweta ya bụ ikike aka na ntị ka ha weta foto gosiri ihe niile gbasara ha maọbụ ha gaa na webụsaịtị nke ya bụ steeti depatmenti iji wee nwetaso nkọwa ndị ọzọ na webụsaịtị ha na travel.state.gov/photo. Ya bụ ndụmọdụ bịara n'oge e nwere mbawanye site n'aka ndị isi ọchịchị mba US. Ha ji wee na-akpọ oku ka ebelata kwụsị etu esi eji AI were ahazi foto dịgasị iche iche a na-eweta iji wee tinyere onye dị otu a n'akọrọngwa eji akwadoro ya akwụkwọ ji eme njem dịka iji hụ mmadụ wee chọpụta onye dị otu ahụ bụ nke na-enyere ejensi dịgasị iche iche aka ịdabere n'ihe abụghị foto esegharị iji wee chọpụta onye na-eme njem bụ.
opekata mpe ya bụrụ mmadụ itoolu bụ ndị egburu site na ballistic missile ndị mba Russia bụ nke gbarụrụ Kiev. Mmadụ 28 ndị ọzọ bụ ndị merụrụ ahụ na mwakpo nke emere n'isi obodo mba Ukraine n'ụtụtụ ụbọchị Satọde dịka ụlọọrụ State Emergency Service bụ ụlọọrụ na-afụ maka ọnọdụ ntụmadị na mba ahụ si wee kwuo. Moscow ka a na-ekwu na ha sara ọkụ n'ọnụ n'etu ha si atụrụ iko ballistic missile ha na Kiev na nso nso a ma bụrụ nke kpalitere onye isi ala mba Ukraine bụ President Volodymyr Zelensky ka o kwuo na a chọrọ nnọọ chọsi ike inweta ihe ndị ahụ eji egbochi missile ịgba. Ya bụ mwakpo bụ nke bịara ka ọ gachara abalị abụọ otu ihe a na-enyo enyo na ọ bụ cruise missile ndị mba Russia ji wee daa na Poland n'oge ha na-eme mwakpo n'ebe dịgasị iche iche na Ukraine ma gbuo opekata mpe mmadụ 8 gụnyere mmadụ 6 sitere n'otu ezinụlọ. Meyo nke Kiev Vitaly Klitschko sịrị na isi obodo mba ahụ bụ nnọọ nke eji ballistic missile wee tụrịkọchaa n'ụbọchị Satọde dịka enwere ihe karịrị ụzọ ebe 10 ya bụ ihe gbarụrụ. Ọkụ ọgba dapụtakwara n'obodo ahụ ebe o gbubichara eriri na-ekesa ọkụ n'ebe ụfọdụ. Klitschko mere ka amata na ebe obibi dị na Zevchenskivsky bụ nke gbarụrụ otu akụkụ ya wee mekwa ọtụtụ ndị mmadụ 3 n'ime ebe ahụ. Ndị ije ozi ntụmadị mere ka amata na opekata mpe ya bụrụ mmadụ 7 bụ ndị nwụrụ na ya bụ mwakpo emere na Donetsk district ebe ndị isi ọchịchị mere ka amata na mmadụ 14 ndị ọzọ merụrụ ahụ gụnyere ụmụntakịrị 2 na Solomisk district. Mmadụ 2 nwụrụ anwụ, mmadụ 8 ndị ọzọ merụrụ ahụ gụnyere ụmụntakịrị 2 n'otu oge ụlọ elu nwere nkwago 5 bụ nke otu akụkụ ya gbarụrụ site na ya bụ mgbọ a na-atụrụ. Akụkọ maka egwuregwu dịka asọmpi Commonwealth Games nke afọ 2026 na-abanye agba nke ikpeazụ ya na Glasgow, ala Naịjirịa esorola na mba ndị kachasị wee kwupụta nke ọma mebere nke ọma na ya bụ asọmpi dịka ha nọ n'ogogo nke 9 n'usoro ịgụkọ oge na ndị egwuregwu dịgasị iche iche nke Commonwealth. Kamgbe o ji wee malite isonye na ya bụ egwuregwu, ala Naịjirịa enwetago ihe nrite dị 271 bụ nke gụnyere ọlaedo 82, ọlaọcha 84 nakwa ọla bronze 105 wee mee ka o soro naanị na mba 9 bụ ndị kachagoro wee mebe nke ọma n'etiti ndị mba dịgasị iche iche nwetara ihe nrite 250 na asọmpi Commonwealth Games. Australia bụ ndị bụ obuzi egwu nọ n'elu n'oge niile na ya bụ asọmpi dịka ha ritegoro ihe nrite medal dị 2,640 gụnyere ọlaedo dị 1,003 ma bụkwa ndị gagoro n'iru igosipụta ọnọdụ ha dịka ndị bụ ọkwụrụ ọka n'ihe gbasara akụkọ na ya bụ egwuregwu. England bụ ndị gbara ndị nke 2 dịka ha ritegoro ihe nrite dị 2,322 bụ nke gụnyere ọlaedo 773, ọlaọcha 783 nakwa ọla bronze 766, ebe ndị Canada gbara ndị nke 3 dịka ha nwetegoro ihe nrite dị 1,647 gụnyere ọlaedo dị 510, ọla ọcha dị 548 nakwa ọla bronze dị 589 n'ime afọ ndị niile ha sonyere. New Zealand gbara ndị nke 4 dịka ha nwetegoro ihe nrite dị 706 wee gafee ndị India bụ ndị nwetara ihe nrite dị 564, ebe Scotland nwetara 502, South Africa nwetara 416, ebe Wales nwetara 334 wee bụrụ ndị egwuregwu 8 kachasị na ya bụ usoro ngụkọ. Ala Naịjirịa bụ ndị bụ ọkaibe bụ ọkwụrụ ọka na West Africa ma bụrụ otu n'ime naanị mba Afrịka 2 nọ n'ogogo mba 10 kacha dịka ndị Kenya gbara ndị nke 10 dịka ha ritegoro ihe nrite dị 258 gụnyere ọlaedo dị 91. Akụkọ maka ọnwụ mmadụ. Mwute, ịkwa akwa na iru uju na ihe mgbu jupụtara n'ihu ndị ezinụlọ, ndị ikwu na ibe nakwa ndị ihe ha na-amasị bụ ndị ezinụlọ Late Odoziakụ Tina Adaobi Nwobo, onye ihe eji mara ya bụ hard currency nke Ụmụdịọka village, ọka bụ onye nwụrụ ka ọ gbachara afọ 54 ka ọ yechara ọrịa ogologo oge dịka ndị na-eru uju sitere n'ebe dịgasị iche iche wee gbakọta iji wee bịakwanyere ya ugwu ikpeazụ ma kpee ekpere maka ezumike udo
nke mkpụrụ obi ya. Onye ụlọ anyị bụ Kenechukwu Chukwudị kọrọ akụkọ a ka o si gaa. Okwu ya mgbe akara onye nwụrụ anwụ ụka enyimozu na be ya nke dị na Ụmụdịọka Ọka, Venerable Rex Kanu nke Anglican Church kwusiri ike na ndị otu Kristi kwesị ịtụkwasị ndụ ha yanakwa ndụ ha na-ebi n'ime Chineke n'agbanyeghị ihe ọbụla na-echere ha aka mgba, nke Chukwu maara ihe na-akpa onye, nke o kenekwara onye nwụrụ anwụ bụ Odoziakụ Nwobu dịka ya na di ya si bịa ọfụma na-enweghị nsogbu ọbụla, nke o kwuru na ha kwesịrị nṅomi nyegere n'aka ndị na-anụ di na nwunye ugbu a ma kpekwa ekpere ka Chukwu nabata mkpụrụ obi ya na ndokwa. Nwa ya nwaanyị nke izizi bụ Odoziakụ Cynthia Okoye kwuru na mama ya bụ oke nwaanyị onye biri ndụ ọfụma dịka nwunye yanakwa nne, onye mụziri ya ka esi esi nri yanakwa ịmụta inwe obi mgbagharụ na obi umeala n'ihe niile ọ na-eme, nke ọ gakwara n'iru kwupụta ezigbo oge ha nwere dịka ezinụlọ mgbe ọ ka nọ ndụ. Nwa ya nwoke nke izizi bụ pharmacist Obinna Chukwuma kọwara mama ya dịka onye na-agbasi mbọ ike, onye na-adịkwa njikere na ihe ọbụla na-echere ya aka mgba ma nwee obi ịnagide ma na-agakwa, ma bụkwara onye nwere obi umeala, nke o ji ohere ahụ nye ndị mmadụ ndụmọdụ ị na-enwe mmekọrịta ha na ezinụlọ ha yanakwa ịnọ ọfụma oge ọbụla maka na o nwere ịma mgbe ọnwụ na-abịa. Enyimozu nke Odoziakụ Nwobu bụ nke jupụtara n'uju ya dịka ikwu na ibe si bịa kasie ezinụlọ ahụ obi dịka esi eme n'ala Igbo, ọkacha ndụ na-anụ nwa ya nwaanyị bụ ndụ n'Igbo dịka ha si wee bata n'ikem na oge ahụ ịbịa kwanyere ya ugwu ikpeazụ yanakwa egwu otu ụmụ nwaanyị dị iche iche gbara, nke onye ahụ nwụrụ anwụ bụ onye rapụrụ di ya yanakwa ụmụ ya na-anọ, onye enyiri na be nna ya nke dị na Ukwulu n'okpuru ọchịchị Dunukọfịa nke Anambra steeti. Site na Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS. Cheta na ị nwere ike isonyere ABS n'akụkọ nakwa ihe mmemme ndị ọzọ anyị na-eme ebe ọ bụla ị nọ n'ụwa site n'ịbanye na webụsaịtị anyị na www.absradiotelevision.com. Banye na YouTube channel anyị na ABS Radio Television, sonye na social media handles anyị na ABS Radio Television na Facebook nakwa ABS Radio TV na Instagram na X. Gị nwekwazie isiokwu mere akụkọ anyị kọrọ gị. Ụlọọrụ AIRS na-agbado anya na ha ga-enweta ego dị ijeri naira 75 n'ego a ga na-enweta n'ime steeti a n'afọ a. Mba US adago ụmụafọ Naijiria aka na ntị megide iji akwụkwọ mpempe foto paspọtụ eji AI were eme ihe. Mwakpo ndị mba Russia mere na Kiev egbugo pekata mpe mmadụ 9. Mata na onye apụtakwa n'elu ụbọchị Mọnde akwụsịgo na Anambra steeti maka na Gọvanọ Chukwuma Soludo ewechighatago n'ozuzu oke ihe ga n'anya ya n'ọnọdụ nke obodo, nke akụ na ụba nakwa nke mmụta site na ya bụ ntụkwasị obi ọfụ n'udo tọrọ atọ. Anambra steeti anaghachikwago ọzọ n'ụzọ nke aga n'iru na emebe ọfụma. Gbaa mbọ sonye n'ezigbo akụkọ a. N'ebe a ka akụkọ ụwa kọrọ n'ụtụtụ a. N'aha ndị chekwabara akụkọ ụwa, abụ m Ifeọma Akife na-asị ka ụbọchị taa mara anyị niile mma ka ọ dị.